Hello. So today we're learning about the Igbo alphabet, the 36 letters of the Igbo alphabet. Igbo alphabet is also known as Mkporo Edemede Igbo. Mkporo Edemede Igbo. Okay, let's dive in. A, a, azụ, azụ, anụ, anụ, azịza, azịza. B, b, bịa, bịa, biko, biko. Ch, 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 ncha, ncha, uche, uche. D, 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 dinta, dinta, dike, dike. Efere, efere, ewu, ewu. Fe, fe, fichaa, fichaa, fee, fee. G, g, ngaji, ngaji, oge, oge. B, b, agba, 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 agba. Gwi, gwi, agwa, agwa. Egwu, egwu.